ọrụ today bụ nke anyị na-aga ikwu okwu ya. Ihe anyị na-aga ikwu okwu bụ all this ministerial post bụ nke creators n'Imo steeti. Ọ dị gịnị bụ aka ọrụ ya? Ọ maka gịnị? Ele ihe ejiri wepụta ụmụ ihe ndị a. Maazị Daniel Chineke boy God pikin nwa Chineke ịnụtụla akụkọ a. Ụwa ọma Afrịka jiri ntị m dete n'ala ihe ha na-akpọ ihe ha na-akọ maka ha ma ndị anyị bụ nna ịnụkwala na-enwe new ministerial post bụ ndị creators n'Imo steeti masị ha kpọsịwa ha na-akpọ Ministry of Happiness. Chineke God mmanya atọgbuola onwe ya. Onye ma ebe nke a si ọ hụrụ nwoke obodo anyị sị nke a nwụrụ Italiano mmanya nke o ruru eru. Ihe ga-emere nwaanyị lawa achọ aba mmanya anyị mma lawa. Aga m eji nka meburu ya lawa. Ụmụ ihe ndị ahụ esola na happiness. As in the ministry. O nwere ihe anyị bịara ikwu. Ịghọtala nụ bụ n'epurepu. Dịka ajụjụ m jụrụ gị, anyị nwere Ministry of Happiness. Nwee Ministry of Imo in Lagos. Nwekwa ọzọ ile aha nke ahụ. Ministry of Entertainment. Ministry of Entertainment. Ma na-ajụ Happiness mbụ Imo in Lagos abụọ Entertainment atọ. Ka ihe ha na-arụ. That Happiness amajiri two separate ministries together. Were ya mee ya. Onye ha na-akpọ ya bụ Ministry of Happiness stroke couples enjoyment. Stroke couples enjoyment. Yes. Onye nyere unu definition a ọ onye created the ministry wetara definition a ka ọ gbabụ ihe dịbụ mbọ dị gị n'ọnụ adị. That ministry ahụ ọ wụ onye created the ministry kpọrọ ya aha. Nwaanyị ọ ga-eji agaghị akpọ ya ekreti ọ mana na ọ kpasuola n'ụlọ iwe. Ọ kpasuola n'ụlọ iwe. Ọ chọrọ ụzọ ọzọ ọ ga-eji eme gịnị? Ọ rabata tupu unu nweta ike nwere ọṅụ. Ọ nwere ya nụ. Ịdụ ọnwa ntọkpọ jesi ya na jesi ike bewe. Ọ ya wụ nka. Ya ịma na biko si bụrụ ebumnobi aka na-achị Imo steeti. Ọ chọrọ ka Imo steeti ọ dị swal ha na-enwekarị ihe mmekpa ahụ. Onwebeghị gọvanọ chịrị ha enweghị one thing or the other. Anụmanụ ekwasị na okwu ya fitikwanụrụ ndị Imo. Chere ka ị hapụ ife ebe ahụ. Isi na onwebeghị nke chịrị ha enweghị mmekpa arụ. Chọrọ ịjụ gị ajụjụ ugbu a. Ị na-eche na onye kpatara gị nsogbu nwere ike ibupụrụ gị nsogbu? Onye kpatara gị nsogbu? Nwere ike ibupụrụ gị nsogbu. Mgbakọkwa ka ịgụgọ obi. Ọ gara ịgụgọ obi. Ọ ga-asịkwa gị obi juru gị. Chineke boy, ihe kwesịrị ịghọta bụ mbụ. A sịrị ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka ma nne ya anọghị ya. Ịma na nne ya nọ ebe ahụ. Na nne ya nọ ebe ahụ. Ọ bụ ya. Ya mụ ntị. O nwere ebe anyị ga-eru mee bupụta nke a dị m n'uche achọghị ikwupụta ugbu a ka m jụgodị gị nke m chọrọ ịjụ gị. This very ministerial post abịara kee ngalaba dị iche iche. Mbụ ị na-ahụ ya na o nwere ọrụ ọ na-ewetara ụmụaka ndị Imo steeti. Ka ị na-ahụ ya na o nwere ego ọ na-alabisiri ndị Imo steeti. Ya ajụjụ gị dị mma dịka o si bụrụ mmasị Owele. Mụ na afụbeghị mana ana m eji onwe m asị were onwe gị were ibe m mara be gị. Ịma na onwe ya na-ekwubo asị na ọrụ adịrọ na Naịjirịa na ụmụaka Naịjirịa nwe nata afụfụ enweghị ọrụ. Then the true governor ewelesi anya dịka o si bụrụ mmasị Chineke n'ebe ọ nọ. Ewelesi anya wee sị ka ihe a ga-eme ka ndị Imo wee fụchata anya mmiri. Ya elecha ya sị mba ọ ga-aka ma na ekretoro positions na-adịbụghị ka enwee ike ime ndị mmadụ employ ka ha nwee ike inweta ọrụ n'ihi na o nwere ọtụtụ ndị mmadụ gụchara akwụkwọ enweghị ọrụ. Nke nwanne ya nwaanyị ahụ bụ isi so n'ime ya. Chineke boy, amara ya na-ahụ. Nne ele gị n'anya ya dị m nnọọ ka m na-ahụ roja so kọrọcha n'ime gị.
ị mara ihe m ji ekwu na m na-ahụ ya n'ime gị mba ihe niile ị na-ekwu nnọọ maka ọ bụrụ ya bụ onye nọ dị ebe a ibu nke a m jụrụ ajụjụ ya asaa karịa ka m gwa gị nke bụ eziokwu bụ eziokwu nwanne gị bịa rịọ gị ihe ma ị nọrọ n'ọchịchị ọ ihe m na-echewo ma ị maghị otu ị ga-eji ebupụ ihe ebunye nwanne gị ị mara ihe ị ga-eme gị si ya baa n'ọgbọgụ ọgbọgụ ahụ ọ na-aga ịba bụ gịnị gị mee ihe na-adịbụghị mbụ ka e nwere ike lụwa ọgụ ọ baghala n'ọgbọgụ ahụ bụ onye iji ọgụ ọ ga-adọtarịrị mba ka lee anya ọfụma chere ka lee anya ọ bụghị ihe ị na-eche mba chere ka lee anya ọfụma ile anya na this ministry so creatory ị ga-ebugodo ụzọ jụ how many people mmadụ one nwa afọ Imo na-arụ ọrụ n'ime ministries a because ofu onye ha na-akpa afa na onye bụ onye isi ya ọ bụ ya nwa na-arụ ọrụ ahụ ọ dịghị o nwere ndị ọzọ Chineke bọọlụ ihe m jụrụ gị bụ gịnị bụ uru this very new ministry o created ministry of happiness ka anyị ka nọ n'ime ya anya habeghị na Imo in Lagos anya habeghị na entertainment gịnị bụ uru ministry a o created gịnị bụ ebumnobi ya gịnị bụ uru ihe bụ ebumnobi ya wụ ka ọrụ wee dịrị ndị ọbụla sị na ha bụ ndị Imo ịmana o nwere ọrụ ịmana onwe ihe meburu unu na steeti Abia steeti oge gara aga gọvanọ họpụtara ọkwa gọvanọ a na-achị na ha pụtara ha sị na onye ọbụla abụghị onye Abia steeti ya si n'ọrụ fụọ so that onye ọbụla bụ nwa Abia steeti nwee ike ịnọchi ebe ahụ esi chụọ ndị bịara abịa biko ọ bụghị otu ahụ nke o kwuru ya mana nke anụnwa na ọ dịghị ịnụghị ọfụma ọ bụghị ihe o kwuru ka ọ hapụ ịdị ka na-ebo nwa amadị ebubo nke na-acha Abia steeti ọ bụghị ihe o kwuru ihe o kwuru bụ na ọ ga-aka mma na nwafọ Abia ga-anọrọ onye ọzọ enweta ọrụ nwafọ Abia enwetaghị ọrụ ọ sị gị ọ bụghị ofu ihe ọ dị iche ya na ịbụghị onye Abia buru pụọ nke ahụ dị iche ọ bụghị ofu ihe mana onye ọbụla bụ onye Abia pụnụrụ ọpụ onye bụ onye Abia banye n'ọrụ ya ndị Ebonyi tada na-abịa ruo taa na-arụ ọrụ ọ bụghị ihe o kwuru enweghị ya ọfụma ebula nwa amadi ahụ ebubo maka anyị abụghị ndị ebubo anyị na-ekwu eziokwu saa ihe m jụrụ bụ ịsabeghị gịnị bụ ebumnobi ya this very ministry of happiness gịnị bụ ebumnobi ya ọ gịnị ka ihe a ga-arụta gịnị ka ọ ga-eme n'Imo steeti mbụ this very ministry ihe ọ ga-eme n'Imo steeti bụ o nwere ndị nwegoro apa na mgbe gara aga o nwere ndị si na ọ kụwasịrị ụlọ ha o nwere ndị si na nwa ha jere ịzọ shọpụ na-agba ahịa egbe o nwere ndị si na ọ kụtusiri ahịa ha onwezi ahịa so and mana happiness na-eme mmadụ ndụ ogologo enwe create na this ministry so that ọ bụrụ na ị nọrọ n'otu a iwe visit go the ministry iwe visit go that ministry ewe mezie gị ọfụma ịma ihe nlele gị kwuo n'ụlọ kwa mụ na gị na ebe m ga-esi n'ọnụ gị gwawa gị ihe na-ema gị ị sịrị mgbe e kwuru mmadụ inwe apa ma ọ bụ ọnya ọ bụ mgbe ihe mere mmadụ laa ya bịa ahụ ya ị na-eche na ihe ahụ mere ndị ahụ alaala ya bụziri nke ịbịazi were ihe obi ụtọ ị na-eche na nwaanyị ahụ gbagburu nwa ya n'obi dị ya mma ị na-eche na ụfọdụ ndị kụtụrụ ụlọ ha n'obi dị ha mma ya bịakwara mgbe ọ bịara kee ngalaba obi ụtọ a dịka ọ kpọrọ ya hụ n'ihi na ndị ọzọ n'Imo o nwere ndị ọ bụ ngalaba obi ọjọọ ya gakwa iwere gaa were nwanne nke ya tii ya asị m gị nwanne nke ya n'ụlọ ọzọ the immediate sister ya were ya mee gịnị tii ya ka ọ bụrụ onye isi ọ gịnị mere ọ bụrụ na ọ chọrọ ikwucha anya mmiri bụrụ ihe obi ụtọ gịnị mere ọ gaghị kpọrọ nwaanyị ahụ gbagburu nwa ya tinye ebe ahụ ma ọkwa ndị ha kụtụrụ ụlọ ha tinye ebe ahụ ọ gịnị mere ọ kpọrọ ha mba okwu gị dị kwụ ọtọ ịma na ihe dị na politiks anaghị eji nke ndị oyibo kpọrọ sentiment eme ya onye ọbụla na-ele anya accountability ọ mere ịma na mba n'ọchịchị na
gị nwa bụ onye uwe ọma Chineke boy gị nwa bụ onye uwe ọma ka m ga-akpọdobe maka ama m gị ọfụma onye agaghị agba Chineke boy ịda akwala ọzọ ya ịbanyela isi na-eji gị sentiment nke bụ na obi aghụghọ yes eme ya yes ịchọkwa m agwa gị na nke a na obi aghụghọ dị n'ime ya onye nke nyere ọrụ a ọ bụ onye ọ ga-atụkwasị onye bụ onye nlekọta ọrụ a ọ onye ọ ga-atụkwasị nwa obi o lechara nnọọ n'Imo steeti ole nnọọ ya gaa n'ụlọ spika ọ hụghị nwaanyị o nwere ike inye ya anya ejide ya gaa n'ụlọ nke ndị ise ma ọ hụghị nwaanyị ọ ga-enye ya anya ejide ya bụrụ nnọọ n'ụlọ nke ya ma gwa gị Chineke boy o nwere ihe obodo anyị na-asị dụọ nwata ọkpọ gị chu ya raghara mpụ demis ịkọrọ nwata ọkpọ mgbe o kwesịrị ịkwakwa gịsi ya mechaa aka n'ọnụ ịmakwa na nwa ahụ nwere ike ịnwụ si n'akwa ahụ na-ebe nke bụ eziokwu bụ na kama jụọ dị na akpụọla gị akpụbeghị m mana ana m akwado ka akpụọ m akpụọla gị akpụbeghị m mana m na-akwado ka akpụọ m ma ọsịsọ ka akpụọ gị akpọla m Owele ma a chọrọ ka akpụọ m akpụọ gị mgbe na-adịghị anya ọ ga-akpụ gị gbalị ya ka akpụọ gị maka o nwere ihe kwesịrị ọkpụkpụ ọ bụkwara nụ na ọ bịakwara n'osi ka ọ kpụọ gị nwanne ya nwaanyị ọ ga-arata mma karịa ịbịakwa were nka ka ego na-alafụsị ma otu ọbụla o jiri adị ka anyị ga-ezumike na ọkwa na-eche anyị apụla apụọ anyị na-alaghachite azụ